we will all turn by turn. I change the mess. Hey! I'm Bruno, my mama. Only drop on a low. I can't wear wedge. I want to take room. Oh, run you away. That boy, beg a bit in jail. Oh, I can't walk on what's a bass. AK-47. Anamano. Yagama. Yes. What was you be? Alolamo. Oh wow. Aka wawa te kuruma. Anamanihe. Owegiwe. Owegiwe. Nebo omegi. Amamobi wa. Ndoma jira gbanya biala. Emeja begwu mu oje. Umu Igbo bi ya manufo. Aga mi melu ole. Udomi usete bleke. Awu mereme shake you. Shake sawa. Aje. Imrana beja baka. Onya ha brand no pa ewu. Ihuda keruwa egwu mejeruwa egwu nwa nwoko egwu mụ nwanyị ndị na-ebula shakwa reshi gbagbo eji achọga amụwolu papi hụ na-ekere ụwa anamanihe eluru onye nwe mamamamo egwu mejeje mba gbogboro onye ọbịa omeja gwa egwu mejeruwa onweghị iwe achịmị na-egbu onwe gị amamobi ụwa ndị ọma jiri agbanya bịala emejaba egwu oje ụmụ Igbo bi nya manugbo aga m imelu ule osisi ahụ isi gbaka ahụ nwaanyị jiri maa mma ya mụ ejima ịsagama ọ ga-amarịrị ya gama asị m egwu gama obodo onye mere ke dị mmale enwerala uwe zama ibe ya iche nle gbamara ma na megbu m ekere ụwa m echi jicha ọnwa ya mma n'elu ụra kwenye na mọfọ si kwụma na mma egwu naanị ihe eji achọ ga ma elu onweghị iwe na-egbu onwe gị amamobi ụwa ndị ọma jiri agbanya bịala o emejaba egwu m oje ụmụ Igbo bi nya manugbo aga m imelu ole olumo afọ ngọkpala bịala onye ọma jem ala nya egwu adị m onwe m iwe emejaba egwu m oje obiọma ji agba ekwu m ọnwụ na onwe gị iwe oge agwụchala o ji awụsa ntị ya sị ya na egbu m segburu ya ntị ọhụrụ na ya bụ ibe ya ọhụ anyị nọ no time ọ bụ oji mee osimigo taa ịsagama no time ụmụ Afrịka no time no gadi huo no time ụmụ Afrịka no time no gadi huo no time ụmụ Afrịka no time mbo maje melo no time agbara nwa afọ no gadi huo no time ụmụ Afrịka no time ide no gadi huo echemu na bokwasị mgbe a na-agba m ya boko onye pụta ahụ gị osiri no time edogo m ya bife na mmadụ anọ wee shokwuo ụmụnne m ụnụmanụ ga-adị hue onye kwesịrị ịgba mbọ ma na-eche one day amamụcha obigo
dị uche mgbe niile uche gị ga-adị ya ka ịghọta ife a na-akọ ọha ịkara ụmụnne m unu ma n'oge adịghị nne no time ụmụ Afrịka no time no time unu ma n'oge adịghị no time ụmụ Afrịka no time advice no time unu ma n'oge adịghị oge abụchala life no time ụmụ Afrịka no time no time unu ma n'oge adịghị no time ụmụ Afrịka no time oge abụchala ụmụ no time owerele unu ma n'oge adịghị ụmụnne m ọnụ bụ ọmụme ọfụma a na-egbu ma n'oge onye chezila oge maka n'oge adịghị na tai onye nwere mere ha mere ga n'ụgwọ ya agbojibe ụmụnne m unu ma n'oge adịghị ụmụnne m oge abụchala echeghara m ụgbọelu ala ọsa taa egi gbara mpenije ahịa gazi ji abụọla ihe niile agbanwechara olekwana ihe anyị ga-eme ụmụnne m ịsakwa gị so ka bụchara ọnwụ ịcha agbọbịa jelulu di jema jelulu di maka n'oge adịghị ama m ichega okorobịa m ali mesa gị n'ụwa ya bụchala final ụmụnne m le mma n'oge adịghị wee nne ụmụ Afrịka ụlọ enwe m ọmekọrọ ine no time ụmụ Afrịka no time ine no time olele ụmụ n'oge adịghị owe dị akwadebe ka anyị owe tu ha wụ esa agba gị agba owe dị ebe ka anyị rị mma n'ụdọ Bruno oja dị mma ma ọmụ ọgbụ mama ọwọ́ bukele utu na-ese ọhụ m kra ọwọ́ ebere onye ri a anyị ya gbuo ha ije ka gwụla ya gaba o jikwala nwa ọmụ bụ tugbu eze anyị mụta mmịa ya nwa agbọtọ anyị nọ ebe ka anyị anamala nna m onye ọ dị mma egwu onwe anamala nna m tai owolu m anyị nọ ebe ka anyị osade ya dị mma onye n'ala nna ya ya bụ ka ya etiga ya mma ọ ji mee awa na Naịjirịa onye ji ilu jiri ego ya anamala nna m mmụta ala m eri nwaghị m mgbawola njem aṅụkpọ oke dobi nnale amụrụ ụgbọ egwu karị mego ejiji ma ọwa nọfa ama afọ oge na ibu nụrụ imego ekaraka ozi eke nne gị gbanụ Nze Peter Ụwala ọwa ambassador of Mary King of the Salampas oje gbazo ije one of amafọ imeri iwe okenye eni ha bụ ibi na so igobi abalị je manye were la yojo ana wali mo
eri nwaanyị m amala Naijiria onye ji ilu jere Igbo n'isi ijele na-eri n'ego ọlọka imego ya ego achịbọna zadụọla m ụjọ na mandago ịnabaga akụkedo onye dị nda ya wee chile elu ma ọnụ dị mmụọ ebe anyị eji eri ego ọgbaka eri onye na-ekpapasịga ya a na-ahụ anyị nwere Afrịka ọwa Afrịka onye ji ilu jeri ego ya oyibe ahụ n'ala Imo steeti anyị nọwala nna ha onye meje mmanụ meje mmanụ ule kaghara imego ndọma meje mmanụ ụmụ Afrịka n'ime ego ụmụaka ka ọ gbalale ọnọgọnọ kaghara imego ya orula anyị nọ ebe ka orula ọ na-alọ ya alụma edere ime ego onye ọma agụjere ego ji plamba tume onye ọma ọnọ Lagos nze Pitu Walaka king of the Salampas ojewaso ọmụwa na ọfụmeme weche ọmụmanụ na-eji akọlale Abacha ịnọ Port Harcourt amamachi bụ eze kere akụba ọrabụrụ manụ ifimanwa agụle isi papa wọn ọfụ mgbagba alaeze Anthony Obi afụla ka ọfụma obirikwu kedu maka kantakunte ọnwa afọ ọfụmoke eri imo nne m otu nkọ sabeta madị nnele wetu sat ọnwa oke nwa emeriki oume n'omeni nne m CNC ọnwa kelisosuji ọsị nike masị nnele ebonyere ibe nye m onye ọcha ma na ase kọmputa ije eri ego ọkwa nne m jeri ego esa mma na aka eji rọfkas nwafe ụmụnye eji m eri ego dibịa dubekwu na anyị ga-eje ka akọnụ dibịa du ngọba ala anyị anyị ri anyị si gosara ya uche anyị na ya ọnụ ụmụọgị babule simpa ndị meje mmanụ ifeko nwa mọrọkwa ebosimiri eje mmanụ ndị amụ Benjamin ọcha nwafọ okweke o jeri ego aga iwuchi na onye ebere ijinya tụ onye ihe m jikeri ego ifeko nne gị nọrọkwala ofe nọrọ anụ jeri ego ụmụ Afrịka niile jeri ego anụ wuchi ụmụnne m ụmụ Afrịka nwekwamanụ ụwa otu ndị ndị bụ nwa mama ewe ọsọ họma anyị jeri ego anama n'ihe manje Chineke goziri bambo ya ma ịma mmada enyo ha ịma mma ya ma ịma mmada ya ma ịma mmada dike medeje ọgụ ịma mma he ya ma ịma mmada enyo ha ịma mmada ịma mmada asị m ịma mmada ịma mmada dike medeje ọgụ ịma mmada enyo ha ịma mmada jifi mana lụnwa amụrụ gị bedam nwa mafa mafa imere nwe ome nwanne ya bịa m ịma mmada primary school gị ije ya Port Harcourt ajekwa sekọndịrị gị n'oji s n'ihi ụlọ obodo anya imechara banye Teachers Training College 1975 to 76 ihe Enugu State ịma mmada enyo ka ahụ ezi hụrụ na gị abanye Michael Ọkpara College of Agriculture Ụmụagwọ Imo State imechara banye Imo State University ọwa ebome nwanne na ọgụụlọ agụmile dịka ọgụm ịma mmada enyi ọha fụkọbala ịnwụọla kasụl imere enwe na
n'afọ 91 tụkwanụ 1993 dịka ọgụle ichala ngọgbalị Igbo latọ eledule iwola na pekọdinetọ kenga ọkpala agụmile monezi enyo ha ịma mmada iwere ha iwola bayonia ọganasi sekretary iri Chineke ọkpala ome nwanne ande siri na asa agba kọraka chegi chipamba iwu chipamba wa nwoke manya ejemọnụ ome nwanne African baby boy ịma nwoke ịma mmada ịma mmada asị eme ịma mmada ịma mmada ike meje chọkọ ịma mmada ịma mmada enyo ha ịma mmada ịma mmada ihe mere ọtụtụ mmanụ ọma agụmile ha mile ọwụdị ụmụ nwaanyị isibe ọwụba okorobịa ndị chọgọrọ ụmụ agbọbịa ndị dị ndị echi ya ha eme kenyela nwa aka ịma mmada ọwụdasị ụba gị wụkọ ha n'eze ọchịrị ọsụghọ mgbọ gị ya mere arụ ọwa ezekwu maka umile dịka ọkụ ma ịma mmada enyi ọha Chief Emmanuel Nwagwu amụrụ gị bejam nwa asị nyere ibe nye gị onye ga-alinye gị dị na Chineke ga-enyela gị enyi ọha iwe onye obere mama gị onye obere adanyi gị wụ ndobere ụmụnne gị ndị obere ị na Abuja n'ọfịs Imo steeti ọwụ gị wụ chairman mejemọnụ dịka ọkụ ma ịma mmada asị ma ịma mmada Chief Emmanuel ịma mmada isi bamba ịma mmada ịhụrụ ụmụnne gị anya ịhụkwara n'enyi gị anya ịhụkwara nwa nwoke manya ọtụ udo nne m enyi m ogbenye ịma mmada ijola Chineke ebreni ebe ọwụli mekpa na ya gozie ya ijola Chineke ebreni ebe ọwụli tinye aka ya gala gị ijola Chineke ebreni o jiri jezi nwaanyị chọ gị mma ijola Chineke emelo jezi gozie gị enyi ọha ịma mmada Chief Emmanuel Nwagwu iwe ome mma asị ya gaziela gị dịka ọgụle ọgaranya ịma mmada iwe onye mma agị nwe enyi ọha farms na Mafimeripo agị wụ chairman Imo steeti na Abuja National Population Commission iwe onye mma asị m ya gachie eze Festus Odimegbugbanu anyị wụ national chairman National Population Commission Abuja agị wetere onye bere eji rụọ briwuri kacha briwuri na Enugu steeti ya gachie enye ha mejemọnụ iwe omudo asị nyere ibe nye gị onye ga-adịnye Chief Emmanuel ịma mmada ụmụ Afrịka lee onye mkpọ egbu nna m onye kpọrọ m onye agbọghọ aha ya n'elu uwe bụ nwanne m enyi ọha ịma mmada asị eme ịma mma asị eme ịma mma ịma nwa ọgụ ịma mma nne m mama nna m mama ụmụnne m mama adịghị m mama amara Chineke lee nwanyị ọma dị mma asị m ịma mmada asị m ịma mma ekelela
Nnamdi Nze ike onye ma obi afọ ụmụnakara onye nkuzi gị bịa adị mere ije enwe ke mbọ agazie anyị abịala ọzọ chai ewu o zurula onye oke